local young goat. On a maybe no more of this here. I can Dr. Chidi Oduchukwu, Okenkume of Ugo. On a listen to Eze-Ana ọmụmụ ebumnuche nsọ Akaje Fongene Eda blongo mazi, ifoye walego koye le yuzu, bola.
Aka chọpọ nkene n'onube kene gị o. Echi mere eze n'onube kene uno. O aka chọpọ nkene n'onube kene gị o. Asa aka chọpọ nkene n'onube kene gị o.
kọwala ihe na-eme. Ambo ogwe Eze-Ana Ugochi tubelu oraifite. Ambo onye isi ntụanya Ugochi tubelu na temple. Anyị na-agba afa mmiri elu bụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. God of our more than and restoration prayer ministry. Nobody, I hear nobody that I won't be here. Yamun will be here, no bona. Now, I remember yesterday, 21st. I didn't mention 14 days ritual. No one I died natural, missing the Monday, my children all over you. I did avoid Diana on our last 14 days. The mother all over the world. I joined.